O nwere ndị na-abụ maka na kọmọ na-abụ bara ya aka okwu ya na-azụkwa ekwu okwu ya na-azụkwa ekwu abịa n'ala Igbo a ọ karịrị a na-ama ga na-ebuga maka na kọmọ na-abụ bara ya aka. O nwere ndị bụ na agbụrụ ha na ụba adịgo na agbụrụ ha mana gị na ndị a mekọ ihe onwe otu ha ga-esi na-egosi gị ị ga-anọgodo ebe a maka na n'ọha ma bụ ndị kwesịrị na-eme eme. Afụgo m ọtụtụ ndị mmadụ iju ese nna nna ya agwaghị n'oyide ejikwa ese nna ya agwaghị n'oyide nyewa ifu na akụ amabata bịa ha ọbụrụ ndị a na-adị umeala ha na-adị umeala manụ dị unu ha dọ na-akaka njọ n'isi a bụ ndị nwapụta machapụta kọbọ na-abụ n'afọ mmadụ anyị ma nụzikwara ihe mmadụ ama ngazikwara ya ezi ọbụ moto na-aga gburu họn chụbachi onye ọbụla n'ọha ka o wee gaa o bụ ji gad na nso gịnị wee mekwanụ nwanne wetu onwe gị ana na wetu onwe gị eziokwu ndị a onwe ndị chi ha na chi ha dị na mma wee bọsọ ụtụ chi ha bịgo gọzie ha n'ebe dị elu ndị ha anaghị eme mkpọtụ anaghị egosi akpa obi ha chagoro ihe anyị n'anya n'anya Igbo taa onye dọkịta nwachata nwa kọwa na abụọ ọba afọ okwu ya anaghị ekwezi okwu ọ na-agata na streeti ahụ ọ bụrụ na onwe onye a na-egbu hụ na ọ na-egbu kunu mmanụ ya na-aga ijikwa n'ihe nke ahụ ejikwa n'ebe onye butuo onwe gị ana o nwere ndị chi ha gozigoro otu ịma nụrụ unu ọ ịbịa ha nso ịbịa fụ ka ha ha anaghị eme mkpọtụ. Ana m adụ gị bụ onye Igbo taa ọkachasị gị bụ ntorobịa ka na-etote otu onwe gị ana ọ chi na-ebuli mmadụ elu ọ bụghị oke mbọ ụmụgo ndị gbakarị unu ahụ ịgba otu onwe gị ana